Ndeewo nụ ndị be anyị, daalụ na ụbọchị ụka ọma. Achọrọ m ịkụzi ka esi achọta ihe na comment section, maka ọtụtụ ndị be anyị sikwa na ọ na-etigilife anya. Maka ihe dị mkpa, ana m etinyebe ihe na comment section. Ọ dị mkpa nke ukwuu na ịbịakwa n'ime comment section bịa fụkwa ihe etinye, ihe ndị ibe gị na-ekwu, opinion ejikwa ya amụta ihe. Biko anyị ga-amụta ịgakwa ebe ahụ, ịga gụcha itinyekwa nke gị. Ejikwa ya amụta nnukwu ihe. Ka anyị gaba na anya ifo aapụ juru ebe a na line 4 nya ifu na o nweche rolu line 4 o nwe Facebook app. Ifuru ya iklik yenye ebe ede Facebook, iklik yenye ifuru ebe ọ batazi chọba ihe ịchọ, ị na-achọzi ihe ịchọ. Like achọrọ m ịga n'Igbo anyị abịa, ifuru my profile nklik yenye obute m ebe a. Ifugo na obutego m ebe a, obute m ebe a, mgbadaba ana na vidio m ụnyaa. Ịchọta ihe na live video ọ na-adị iche na ịchọta ihe na recorded video. Ije klik ye vidio kịta, ọ ga na-etigeche gị anya. Ịchọ ịgụ kọmentị, ọ na-agafe ifuru ya na-enekwa anya. Nklik ye kịta n'iru skrin a, eklik gomie ifu gị a na-azọkwanụ nwa azọ. A sị na di na nwunye bụ otu, so ị ga-anọ chelu ka m bịa mma eme utu ekita eme utu gomie ka m wee nwee ike kwuo okwu. Ya bụ iklik enye n'iru vidio ahụ ka ị gụọ kọmentị, ọ na-agafe ịma ngụta nwa ọ gafelu ka isi ga-achụ ya na ka ọ wee dị steady. Ifuru ya ka mme back, ị ga-eme ka ị na-eme back one step back. Emego m one step back. N'ezie ebe ede Igbo anyị abịa was live, ebe ahụ ka ị ga-eklik. Ọ bụ mgbe m na-eme the live video, ọ dị live, aya si Igbo anyị abịa is live. Ebe ahụ ede is live, iklik ya. Ifuru ya na ọ dị was live with Godswill Okorocha and 7 others. Ebe ede was live ka klik ifuru eklik gokweme. Ka ị klik zili ya, kedu ihe ị ga-eme? Scroll down na-enye i scroll down n'ebe dị most relevant ihe ọ na-apụtakarị with nke the author dị. Nke m na-akepụta ihe ndele na-aka apụta followed by nke ndị ọzọ. Ifuru ya onye ọbụla na-ede biko nye m link nke ndị care work. Oke Sharon Nkiru Mmadụbụike ọ na-ekwu onye Titus Chibueze na-ekwukwe nke please what about forklift operators. Ifuru abịago m zaa anya, ifugo ka m si reply anya. You will go with visiting visa or follow Maazị Chinedu to fix you in one in Germany. So I reply Gome, please I have been looking for your contact. Okay, contact. Ana m etinyekwe contact mana unu ada afụ ya. Onye ụfọdụ ana m etinye chekwelo. Please, I'm still searching for the contact. Okay, Titus ka na-ekwukwa abịago m reply anya na ihe nji reply ya ngwongwo na ngwongwo. Ifuru ya asị m ya Titus Chibueze Ike ndewo. Please ifuru na-ekwu deju chichiche ihe niile ndeju. Ọbịa kịta ọ ga-akwa afọ ya maka ịma ihe o jire ga-afọ ya, ọ yara agụ ihe dị na kọmentị a dị too much. Mana ihe ị ga-eme bụ naanị ya ebe ede esi mọ iklik esi mọ ifekwa ihe deju unyi ọ dị too much and ị ya agụkwa ya maka a sị na ịgụrọ ihe yara amụta ihe. Eji ịgụ ihe amụta ihe. Ifugo ihe dị na ana ya ifuru ya. Mana ndị be anyị anaghị agụlute na ana ihe agụ ya. A sị bụrụ nwa akwụkwọ onwe ike onye nkụzi ịchọ ịmụta ihe dịka maasị ma ihe ọbụla ọ dịcha na vidio na YouTube. Ije neneche enye ọ bụrụ na ịgụrụ ya agụ na nnene idetụrụ ihe ịma mmụta ihe ahụ ihe edetu ihe. Ifuru ya ị na-agbada ana ịgbadalide kịta ọ dịghị ka
ike agwụgo gị na most relevant ma ọ nọ end go ịgbagotebekwa enu till ilutekwa ebe a ilute ebe a na most relevant ya ihe ya dịka v kịta iklik kwue gbua o bupụta gị option niile o bupụtara gị and ihe agba round dị black o gosi na ọ dị na most relevant. Kedu ihe ị ga-eme? Ị chọrọ send with star? O nwere ndị na-esend star. Ị chọọ mfu ndị send star? Mba. Ị chọọ newest comment? Yes. Ana m agakarị na newest comment ya na all comment. So mma aga kịta na newest comment ka m klik enye na-enekwe n'anya m klik enye unu fi ihe ga-apụta gbua eklik gokwe m ya na ihe pụta ana o change go ifugie o change go onye comment 10 minutes ago, madam, I have my certificate, how can I get work to Canada? Ifugie ngozi onye mesi mmadụ na-enye. So ị na-agbada newest onye nke ezigbo nwaanyị ndeewo biko nye m akara ekwentị gị. Onye agwago m Antonia onye isi ọ gwagonu m reply kwa ya ifuru ihe nna reply ya Antonia onye isi ndeewo ndebe nnọọ decheche ọ bịa kịta ọ ya asị ọ pụọla onwe ya mana onye bụ na ya nara agụ ihe ị na-agụ ihe isi ka na simo ọ dị na naanị ya simo ifulia nekwe ihe na-afịa ebe ahụ unu furu ihe na-afịọzi na ya. So ife a na-enye kịta reply ya nụma please what about forklift operators? Ifugon edechegolu m what is name of the academy in the Enugu? Okay, ọ dịcha na utopian esendichego m just jiena na relevant comment unu ga-afụ ya. Ndị admin anyị unu ga-abịa na reply chawit onye na-ajụ ajụjụ maka mbịa tinyechi enye ifuru ebe m tinyecheli ya na-enye ka ngosi gị ka onye na-ajụ ajụjụ ahụ cheli what is the name? Hillary Ernest. Ị na-ajụ ajụjụ mana nekwa ebe m tinyeli ya ọ dịkwa ebe ahụ ifuru na newest comment ka nọ ị na-anya okpuru ebe thumb up a kịta 140 comment like ifuru na like ya adren of unu ga na like ni video biko na ndị be ahụ like ya adren of 4,000 people watch this video or some mmadụ 100 like ya na-eme mba na ịbịa na-ehit like na comment na share na chere ka ngosi Hillary ihe ahụ nke ọ na-ajụ maka Enugu most relevant na-enye n'afịa nke ahụ dị n'Enugu ifuli ebe a na-ele nke ya utopian na-enye health caregiver iklik ele nke ya na-acha blue ọtụtụ ihe apụta kịta mana achọrọ m ịba ebe ahụ mba kịta akọba ọzọ ọ babagokwa ifugie ifuru ya ọ babago n'enu about CPC course this is the courtesy of iwepụgodo ihe anụnwa ifuru ya ị na-agụ about the CP ị na-agụ ifuru ya ifuru ebe ị ga-erejista name, address, contact number, industry, inquiry, submit ifuru ya enye gị ifuru ị na-agbadatili iluo n'isi mmiri ifuru ihe a kịta learn courses invent ifuru ya CPC ị na-aga mana ihe dị gị mkpa bụ na contact ifu contact ị ga about us na iklik contact ya kịta nekwe dia contact ifuru ya nekwe dia email ifuru dia email ifuru ya nekwe nọmba fa ndị ahụ nọ n'Enugu Hillary ọkwa gị ka m na-egosi ya send us message ifuru ya send us message nekwe submit I will like to receive CPC industry update mark ya ya ifuru ya na-eklik online name purple column iklik enyi ya afụkwa ihe ọzọ nekwe na explain find CPC ifuru ya article about us contact nya enye gị ihe na-eklik ebe niile all line all dots iwepụ nwere ka mmadụ nyekwe m link ngala ịchọta ihe
ihe na-eklik line ito a o nwee ihe zoro ezo na ya ihe agbadaba ana nene ndị be anyị imeketa ike gwụ gị ime bak ịbịakwa nene bak ka mmegodi bak na-emego m bak ịchọ bak again abịagokwa m na kọmentị ọzọ ifulia ọkwa linki blu a ka m kliki o wee bulu m gaa ebe obu m ga relevant comment ka ọ dị na ifuru dịkwa anya ikliki kịta ihe a dịka v ebe ede most relevant ikliki enye kịta ịchọzie all comments maka inenego most relevant nenekwe newest now all eklik go m all comments ọ pụtakwa all comments ga-apụtazi onwezi nke gị nekwe requirement ebe a and ị na-aga nekwe ndị na-reply gị na-ene anya view more na ndị na-reply gị ị na-ekliki ifuru nke a bụkwa step by step nekwe more see more ikliki see more nekwe ihe dị na ya mana unu anara ekliki n'isi more ka unu wee gụọ ihe unu chelunu ifuru ya nke a bụ live video ka m nọ na ya kịta live video ịchọzie ịpụ na ya imekwe one step back ịpụọ one step back apụgo m na live video stroke down ka ndị na recorded video ifuru nke a mme onye ọ recorded ọ bụrụ live ọ nara afịa arụ nchọta ihe na iklik rekedi 184 comment iklik ebe ahụ maọbụ iklik ihe na-ana ebe ede comment maọbụ 84 comment nke so gị klik ya afụkwa comment ndị mmadụ ibido gụba na ifuru ya ibido gụba nekwa ihe ahụ etinyechekwa eme mana ụlọ afuru ya ifuru ya etinyeche eme ị na-agbadalide relevant comment gụba nekwe requirement ọgwụbazi gbagotekwa enu iklik kwa ebe a ede most relevant iklik enye onye kwezie gị options name newest ahụ nekwa onye kọmentị 23 minutes ago newest madam please I need your number name Nwafọ Steven na-ekwu chibest na-asị nice one nke a kịta nekwa many kọmentị dị n'ala ya ịgụcha kọmentị ụmụ obele ị ga-afụ view 3 replies nekwe she will apply as healthcare assistant ọmụnwa na-ede nke ndị mmadụ bịa reply ya na ihe a na-ayọ really please ma my sister has healthcare certificate ma please what is another requirement onye na-ajụ m ihe a kịta Charity nke nekwe n'ebe ntinyeche requirement ọ dịchakwana n'ime mana maazịnụ m ihe mma eme ka unu wee na-afụ ya amaazịnụ m ịchọ ifu ihe ndeli ịgbagotebe enu ịbịa ebe ede West ichenji enyi ịkụ aka ebe ede West o bupụta gị most relevant ya ịkụ aka na most relevant na-enekwa na anyị ịkụ aka na ya akụgo m aka na ya o bupụta mostly ihe nde na-ebu ụzọ apụta ifuru ya ị na-agbada kịta ị ga-afụkwa requirement ntinye ka ezie ọ na m etinyezi requirement cheli ka ezi ka requirement maybe na ọ dịskwa ebe ọzọ ọ na m etinyere requirement ebe a m etinyekwa ya ka ekwe n'ebe ọ gabazi ọ ya bụ na nchezokwa echezo ntinye maka abịa m tinyechie ịma na oyi onye jụ m mbịa tinye nke m afụrụ ajụjụ m afụrụ afọ ọzọ m requirement ya nchọkwa nje kọpịta ya mbịa mụ na nje na WhatsApp na WhatsApp anọzi m na WhatsApp kịta ije kọpịta ya ka requirement ahụ
ana m achụ ya kịta na WhatsApp ka requirement na mba ọ bụrụ ya cheli ka nchọsie ya ike na WhatsApp ọ bụrụ ya ọ na-abịa na requirement ya ma akọpinwukwa m akọpinwukwa m chekwere ka mmadụ akọpigo m nekwa anya o bupụtezi m achọrọ m ka o bupụte m kịta bụ ụzọ ụtụtụ biko wepụgodo ihe n'ihe m na-achọ afụgo m ya kọpịtago m ka m gabakwa na Facebook chelu ka m gaa na Facebook abatago m Facebook ka m chọọ ndị na-ajụ maka requirement nke na-ajụ maka requirement ka m bịa pestile anyị kedu ụmụ ebe ọ jụrụ ya mfu ebe ọ jụrụ ya ka nye nke ka ezi ebe ị na-ajụ ihe ahụ maka achọrọ m inye gị na under ya comment nye gị ị ga-amakwa na nye gị na-enye nke Charity nke Igbo anyị abịa really please ma my sister has healthcare certificate ma please what is another requirement chee ka m reply anya kịta nkwụ aka like anya ifuru okpulu mme like ọcha blue ifuru ọchago blue reply nchọkwa nye message n'ime ebe inbox ya ifuru reply message mba ka mmenye na reply nke odego Charity nke ka m bịa paste anya ifuru ikwu aka paste gokwa ikwu aka ebe dị blue enter oge enter kịta oge enters na-enye entago ifuru ya Charity requirement of sponsored license for healthcare assistant ọbago so ebe ọ bụ na ọbago ihe bụ recorded video ezikogo m unu ka esi achọta ihe na comment section ka m rapụ unu ka ọ ghara itogo okonogo ka emesịanụ ndewonu jisikwa n'ike kesaa n'ozi ọma anyị biko nyelu na anyị aka kesaa anya ziko na anyị akala ịfụnanya unu bịa biko unu na-alaiki na-ashịa na ezikwa anyị akala ịfụnanya anya gazielu unu ise